n'ụzọ. Biko unenegodi ya JPAC on. I never believed that a day like this will come, that JPAC will come and be saying good thing about Evangelist Ebuka Obi after everything, after all the bad thing Google about him. But let that one be a bygone. I want you to watch this video and see what JPAC said. In all he said, amam that Nyoku Bezoku, Mana JPAC, this is your word against your word. You just know na that side that side but I thank God that's na the same gua kolo gideonu meche megan wero giri we lacha. In this video, biko chefukwene subscribe, comment, share ma on notification. And by a with the video because to Sarah video can yes, yen Tabo, Edgemezu, Monday Hammer with Ezu Webia. Biko, Obonable President Himaya Bonde Balogu, President Aspanda, President Progressive, President Ebane Raya Trade Fair. Achon Kunu or Wunu meeting. Na Agwara Wambi. Ya mari ihe no nne kere we guruji ya bi ilu Igbo ihe nyisi unu do diko kpo na meeting magara asị na obu na egbe na amaghị onye na amaghị akpa ụzụ ga na egbe anya na ọdụ unu meeting ka hara bụ ndị nne nwere shop na trade fair Balogu Progressive ime Aspanda ebe niile na azụ ha n'ime that particular market ya ka unu mebe contribution. Yes, Kebebe contribution kege si aro world class trade fair na Igbo. Obuno Imo State ya de merwe aro Imo. Obuno na Anambra ga de merwe aro na Anambra. Obuno na Enugu ga de merwe aro na Enugu. Obuno na ebe obuno na center aga ewote weji we ro ahi world standard market. Aro che governor commission we emepe ona aro ọrụ. Lagos yes, the truth of the matter is that Lagos remove all the mindset that Lagos is no man's land. Lagos belongs to Yoruba land. On the Yoruba way. Only Yoruba ma but that's second on the no man's land. On the Chabo, Ndi Igbo we Anambra God ne. Kai think yani home. Yes. Ageji mbo we garogo. Ageji na governor say na chi anyị na nti ya mobo obi ha mobucha ha adịghị about industry and commerce. Anyị nwa mara etu ha esi wee develop that ime Aspanda ime trade fair in 19 brigidim mgbe mepere ime ahịa mgbe Ojukwu bịara wee lelecha ihe arụ na trade fair wee gbaa n'aka wee sị na ndị Igbo ya ama ihe mana ọ ka fọrọ afọ na ndị Igbo ya ebe kwa before ha mara ihe. Many meeting boy engineer we here akita bụ jee lele egbe anya n'ọdụ unu nwa na-akpọ ụzụ maka abụghị president mụ abụ ọrụ na-ekwuru so many people and I believe na nke a na-ekwu ya aba maka na like m Igbo ọbara m bụ Igbo nne m rụ m Igbo nna m bụ Igbo my lineage root m bụ Igbo. I love everything about Igbo. And ebe mfuru Igbo n'anya mma na-eme na-ekwu na contribute ihe ọbụla ga-eme ka Igbo gaa n'iru. Nwanne anyị nwoke a na-akpọ Ebuka Obi is a religious leader. But si wepụ sentiment apart, si wepụ ụka apart, ka anyị were ihe na-akpọ reality of life. Etu amata ya asịsị akọwe reality, ka anyị wepụ ụka n'akụkụ. Ebuka Obi gathered members of his ministry. Wee gwa na ife obu n'obi ọ chọ ka arụọ na ala Igbo. The admin and the committee wee kwekọrịta in one accord wee kwuo na this dream this young man no nwere na ọ mara mma. Normally Ebuka Obi does not have 1 naira to start that project. Mana mgbe ọ kọtara ndị members gwa ndị na-eso ụzọ gwa ndị church na ihe a chọrọ ịrụ ego si enu si ana ndị ego si Germany si America si Japan si Australia si South Africa si China ndị niile na-aka ụka ewetebe ego. Go to Imo State Ngọgbala, a very typical village in Ngọgbala. N'ezie ka ebe a kịta unu nwa na-azụ ahịa na trade fair
agbakọ ihe niile dị na trefe nwere ike orubeghị ihe arụ na datin nga ọkpaala. In the space of 6 months, apịana more than 100 building, excluded university. University adịghị here, ụlọ ụka dị ebe ahụ adịghị here, primary school adịghị here, secondary school adịrọkwe, hotels adịrọ, no residential buildings. In a twinkle of an eye. If one person, Bonyi Zion Ministry, can gather ndị Igbo na-eje ụka na Zion, wee gwa ha bịa ka develop ofu ebe na ana Igbo. Ọnụ abụ presidenti na-achị Aspanda, na-achị Balogu, na-achị Autopass, na-achị ebe niile na-achị na progressive, ma alaba not only trade fair, ma alaba ihe dị na Lagos. Unu kwesịrị before Tinubu adịgote na 2025, before Lagos State ademe election, enwego more than hectares of land a na-arụ ọrụ. Mana nkwu egita ya asị gị, JPAC, go and mind your business. I can never mind my business. I mind my business. I can never mind my business until I Igbo adị mma. Yes. Maka mgba nkịtị ana Igbo emebie. So many bloggers na-atụ egwu to carry some vital news because of how they can quote he lose fans. Mo adị ma atụ egwu lose fan. Ihe na-egwuru ebu ka m wee gain nụọ obi ndị Igbo because ọbara m obi Igbo, ọbara nne m bụ Igbo, ọbara nna m bụ Igbo, mụ abụ onye Igbo, root m bụ Igbo. Nwee na-ayọ ndị Igbo gbasiri ike ma president ndị Alaba ma ndị Ogaluga the other day o kwuo na o kwochara na Lagos Island kwocha gbacha kịta abụ na trefe. Who knows next? And again, ndị Igbo nwere iyi na ị ga na-azụ na Lagos na-arụ ụlọ asịrị nga azụ na but ị na-azụ jụọ ajụjụ the master plan of that place ị na-azụ. Ọ bụrụ egosi swamp ijegoro swamp because ị nwere ego iji amachi mmiri. Ọ dịgo anyị n'ọbara na ebe ọbụla anyị jere ya eme piling. Anyị nwa gosiri ndị Yoruba na a na-eme piling. A pile ọ na-ere ọdịnala spend ya 1 billion wee fụ na igoro mmiri ka ọ wee bụrụ nnọọ na ịgba eze ọka o mee 1 billion naira spend wee go ana go to Banana Island ka ife go na-ere na ebe a billions of naira mana ihe ejide ego ahụ pụta na vast place go if ka ndị Ogidi si wee rụọ that place na Ogidi today Ogidi abụgo natural market ebe a na-ere plumbing material and the building materials. But it's not enough. It's not enough. Go to computer village. The computer village now they cannot cough 2 times. How many water 2 times? Because that place belongs to Ndoboda. It belongs to Ndala. Alama tajabu eme hana babo ozubo. The next ozubo ebu onike ebu omma. Small misunderstanding. Eba abo ba ni uneches naka kewe independent. Don't wait for independence to come. Don't wait for Biafra to come. Be a Biafra of yourself. You can become Biafra of yourself. Still live in Nigeria. How do you do that? By self-development. If you do that in Igbo, oye Yoruba bia chọrọ Lagos na for here due to na want the business minded. Ọ ga-aba moto bịa zụrụ na Igbo. Mgba bed atọ ngarịa, clock atọ ngarịa. Oye Yoruba na-eme business bịa Ọnịcha 2-3 times, bịa chọọ ihe ọ na-azụ 2-3 times. The next na ozugbo kwụọ ụgwọ ụlọ. Economy anyị agbago ọkwụọ rent. The next na ọgba na rụgbakọ ụlọ kwa. Achọghị na Lagos n'afọ ya ọ bịa na Igbo bịa zụrụ because o nidiri ya. Also anyị nwa na-eme importation. Anyị nwa 80% of potatoes na Nigeria bụ ndị Igbo. So ha chọọ the products n'afọ ya, they will still come back and buy it. Ka anyị retain the buy. If Ebuka Obi can gather his members wee rụọ a mini country na nga ọkpala Imo State, ọ na-abụzi ndị Igbo juru aspanda ọhụrụ anyị ememewue unu ama emewue ọhịa nna ajụ unu unu ama emewue unu mere the other time ọ dịrị nta ma ọchịchị chagara ka Obasanjo aka emewukwe kịta anyị ka emewue because Lagos abụghị be ndị Igbo. Igbo must go home. Any little quarter I said, go and develop your place. How on a journal go and build your Lagos. Lagos was built by no matter how Lagos was head of state before. But back all day. Yeah, go and Lagos where na. Man, Ben nage. So let us think home.
ọ bụrụ na ndị na-ajụrụ trade fair na spanda na abalị na trade fair na-abụ mmadụ nwụọ eme committee of friends erezie 300 million n'isi onye nwụrụ anwụ o juru eju na trade fair mmadụ nwụ ha na-akpa nkịta sị na onye na-akpa nne na zọpụlina ego na-achị na-akpa nne na ome mgbe o ji n'ugbo na-akpa nne na gaga n'ogwu na mkpọkịtị na-akpa ọgọ ya nwoke atụba ego na kọmitii na-atụtabe 400 million 500 million wee nye onye na-akpa mpe onye nwụrụ anwụ o wee bụrụzie development kama atụtawu 1 trillion a ga-eji bido development or 500 billion wee bidogodi ọrụ first. Okwu nwere ike na mala ka okwu masị JPAC ole ka iso. If you want to talk, how many have you done? Oh ihe bụ ihe a na-ajụ. How many don't do? How many? Ọ bụ na m emeghe ime emego m.